Ndị be anyị, anyị anachiatagokwa azụ n'oge ụtụtụ ọma nke ụbọchị tata. Ịma na anyị si unu ka anyị jee obele ezumike ka anyị nachiata wee mee gịnị, banyezie n'okwu akpụ n'ọnụ nke ụbọchị tata. Chetakwa na aka m bụkwa onye nwanne unu nwaanyị Lọlọ 1, mụ na nwanne m nwaanyị Ọnụ Doris. Unu anụ gị anụ. Ee, o nwere ife anyị ji maka ya wee bịa tata. Anyị si ka anyị tụgharịke n'uche n'ife gbasara ya, maka na anya ịma na ee o nwere ife menụ ndị mmadụ na-esonyegasịla anyị n'ife a na-eme. Abịa sị m, Lọlọ, na anyị chọkene ka ịgwa kene anyị, kọwala anyị ife gbasalụ ife dị otu a, ife dị otu a, ife dị otu a. O wee bụrụ ya, m wee nechasịa anya, maka na o nwere ndị na-enye m nsogbu, ọkachasị ya bụ ife m ji wee bịa n'ụbọchị tata. Ọ sị na o tego ya bụ ife ji wee na-enye ya nsogbu, na ọ mara ụzọ o ya esi wee mịa. M wee sị ka anyị bịa kene, ka mụ na ụmụnne m kpalikata nkata maka ya tata. Kedu ife a na-ekwu maka ya? Ife a na-ekwu maka ya bụ gịnị? Ndị oyibo kpọrọ ya convulsion, anya oyi. Anya oyi, o nwee ndị na-akpụ ya ife enu, nwee ndị na-akpụ ya anya oyi. Ịma na asị na Igbo na-asụ n'onu n'onu, mana akwa akwala o mee gịnị, gbọọ nwanne m, ọ bụla ofu nya ọ gị nwa ma ka ndị be unu si akpụ ya. Mana n'ọnụ oyibo fasino convulsion. Kedu ike n'ife bụ convulsion a na-ekwu okwu ya, gbọọ nwanne m nwaanyị? Igbo na-ege ntị, abịa ihe a na-ekwu okwu gbasara ihe convulsion. Convulsion na-ahụ ihe na-abịa n'ụdị n'ụdị, ọ na-akacha ọkachasị n'ụmụaka. Ndị be anyị, anyị na-akpọ ihe na-adọ adọ, maka na ọ bịa nwatakịrị ahụ bido dọwa ya, ọ na-akachasị mgbe ha pe mpe. Ụdị ihe a mewe nwa ahụ, ị ga-ama ihe nwe ihe ị ga-eme, maka na ya mere ọ naghị adịcha m hapụ sọsọ obere nwa n'ụlọ. Mgbe ihe adịdị ya dọwara nwatakịrị, o wee na-atụgharị anya, ma ọ na-achọ imechi ọnụ ya, ma ọ na-eme ihe dị aṅa. Ụfọdụ na-esi ebe ha nọ dapụ ọrụ. Sọsọ obere nwa na ebe ahụ agaghị ama otu a ga-esi mee ya. Ya bụ ihe a na-akpọ convulsion. Ihe dị otu a mee nwa ya, mara na nwa gị na-convulse, so that ị marazi otu ị ga-esi jide nwa ahụ. Ya ka ị ga-ege ntị, ka ị gete otu ị ga-esi jide nwa ahụ, ka nwa ahụ hapụ igbu nwụnarị, maka na ihe ahụ na-ajọka. Ọ naghị ete aka gbuo ụmụaka ma eleta hụ ya anya. Ọ nwere ụzọ dị iche iche si egbochi ya bụ ihe, ka ọ hapụ imebi mmerụ nwa gị ahụ. Ọ kwa otu ị ga-esi jie nwa ahụ, ome ọkwarụ nwa ahụ, nwa ahụ amadịsịkwa ọdịdị ọ dị Chukwu na-eke ya. Ya bụ ihe anyị na-akpọ, ihe a na-akpọ gịnị? Convulsion. Na-anụgoni anụ dịka nwanne m nwaanyị a si wee kwu nọọ gịnị, ife oyi, anya oyi. Kedu ife bụ kene anya oyi a? Anya oyi a bụ gịnị? Ọ na-esite na ụbụlụ wee dọba nwatakịrị, maka na ọbịa oge ụfọdụ ife na-ebutekarị ya dịgasị ụmụ ife dị iche iche, ọkachasị nje dị n'ime ọbara. Ndị ọ na-emekarị, dịka o si wee kwu, unu anụghị ya, na ụmụazị dịka amụọ nwa ọfụ, ọ bụgodi ife dịka bido na izuụka 6 wee gbagobe n'ofu ọnwa na ụmanụ gba ọrịa wee gbagobe. Nke kachasị nke bụ na ọ na-eme ya bụ nwatakịrị ọma ama na ọ na-eme ya ọnya kpata o ji wee kwukwa na ọ dị mma gịnị, ịdị na-anọ ya bụ nwatakịrị nso mgbe ọbụla, ka ị wee mee gịnị, ka ị wee malụ kene mgbe ya bụ ife bido ya bụ nwatakịrị. Ọzọ dịka nwanne ya bụrụ ife ọzọ na-ebutekwa ya, ịma na enwegasị ụdị ife dị iche iche, ife na-abụ ife ọdụdọ a. Kedu ife bụ ife ọdụdọ a? Ịbịa ọ ife mmadụ na-amarọ mgbe o ji eme, mana tupu o mebe mmadụ, ịya na-afụ onye a, ọ dịka ị na-enye anya fụ ogudue iru, ma agwacha ndị nwa sị na ogudu iru ka ube elu nye n'ọkụ. Ị na-enezi anya, ọ dị ka ọ na-agbada agbada. Ọ bụrụ na ị bụ onye matago na gịnị ka ya bụ nwatakịrị si eme, ihe amalele na ya bụ nwatakịrị nwere ife dị iche dị ya na-arụ mgbe a ibido nyochabịa. Ọzọ dịka nwanne ya bụrụ na ọbịa mee ya, ọbịa dọlụ ọdọ ọnya, oge ụfọdụ ọfịfịa anya ọnụ ya, maka na ọ na-ebido n'ụbụlụ, ọdọ n'ụbụlụ, ọmanyaba ụbụlụ, o bido manyaba ụbụlụ a, ọ metụta ya, o si agbadata n'iru. Ị na-ene iru ya anya, ọ dịka ebe a na-ayọ mmadụ mgbịrịmgba n'iru, ọ na-ama lililili iru ya gbadata n'ọnụ. Mgbe eze a efu ya, ọ tachikọba eze. Ya bụ ife na-emerụ ụmụazị arụri nne. Ihe afụ ụmụazị ụfọdụ ị na-enye anya arụ anyị ezuchi ezu, onye ezuchi ezu. Ụfọdụ ndị nwe asị gị na onye nwa bụ imbesai ma agwacha ndị oyibo, ọ bụrụ ya. Ụfọdụ ọdọtị afọ ụkwụ nwatakịrị a, ụkwụ ya ama ndịzi mma ọzọ. Ma adịzi mma ọzọ. Ọ na-eme o nwego nke mma. Ụfọdụ o seli, ọ bụ na mmadụ a nọrọ nso, ọ dọnye ya ife dịka n'ọkụ ma ọ pịajie ya aka, ya bụ nwatakịrị ọ bịazie aka ya anwa adịzie otu a n'ụwa ya niile. Imezie, ọ bụ na ya bụ nwatakịrị enwe ọlụsị. Ụfọdụ ọzọ dịkwa ka nwanne ya bụ oge ụfọdụ ịfụ ya, ọ bịa see ya ezi a, ọ tachibe ezi a, were ya mee gịnị? Gbelie iri ya, tabie iri ya, merụọ ezigbo arụ. O nwere ike ịjakwa ya bụ ọya ịfụnye kpata na ịfụnya bụ ndị akwụ anya oyi a na-eme, ọkachasị ụmụazị. Ịfụfa inepụrụ afọ anya n'iru iyi ama. Mana ọzọ dịka nwanne ya bụ gịnị? Iyi akaba arụ mee gịnị? Dịka nwanne m nwaanyị si wee kwu, na-anọ nwa gị nso, maka na ya bụ anya oyi o mebekwa mmadụ ife nkụja, ife enu a o mebe ọnya a, ọ bụrụ na nnukwu mmadụ anụrụ nso, ọ na-enye nsogbu rinne. O mee ya bụ nwatakịrị gbọọ, ọ bụrụ na ị nọrọ ya nso, ị maa na ya bụ nwatakịrị na ndụ ya niile ọ bụgolo onye ọlụsị bụ nwanne m nwaanyị. Ya mere o ji adị mma. Ọrụ ma ị mara anyị niile na-agba mbọ ịfụ na ụmụaka gara akwụkwọ, eletere ha anya. Ile anya gị nwe onye anaghị anọkarị ebe nwatakịrị na onye gị na ya nọ na-eletere gị nwa ahụ, ị na-akụzitụrụ ụmụ riri ihe ọ ga-awa ọfụ ihe a o mee ka ị mara ịkpata ilere nwa gị anya, lere anya mkpụrụ anya ya. Mgbe nwatakịrị nọkọta anya ya dịwazie ka onye ọma Mmiri dịzikwa na-eri. sharp, ọ na-enezigo na lere nwa ha anya ahụ, ọ ga-enwerịrị ihe ọrịa na-achịpụta ya ni. N'eziokwu. Ị na-akụziri nwa ahụ gị na-eletere gị nwa, si ọfụ ihe dị otu a, dịka ihe dị otu a mewe mewe nwa ahụ, ya wọdụdo ahụ na-adọ nwa ahụ, o jisi ike were ihe na-akpọ ngaji tinye Tinye ya ya ka n'ọnụ. ọ hapụ ịtachigide. Ịtachi. Maka na mgbe ahụ ma ihe ọ na-eme, Ee. ọ na-ama ihe ahụ wuru ọ maazị o Ndị nwere oyibo tabie. Ndị oyibo ji wee kpọọ ọnya involuntary action. Ee, so ị na-akụziri nwa ya, maka mgbe ihe dị otu a mewe, ọ mahụ dị otu igodo mkpu ndị nọ nso na ama na-abịa enyekwara ya aka zọọ Wee nwa jide ahụ ya. ndụ. Onye o ji dị mma, onye anaghị anọ ya na-asị gị jisi ike, maka ndị agbata obi gị ụkwa chi gị. Ihe dị otu a ka ya na-ejisi ike na-akọwọrọ nwa gị na ya nọ, ka onye lebara nwa ya, maka na ihe dị otu a mee nwa ahụ nwekọta ya n'ụwa ya ka ọ dịkwa ọdịdọ o si bi n'ụwa ọzọ. Eziokwu. Ọ ga-agba Ọnwa agbarụ nwa ọlụsị. ahụ nwa arụ. Ị na-elezi Ma ọ bụrụ nwa na ahụ, achọpụtara ya achọpụtara ya n'oge. n'oge. Unu anụghị ya. Ụfọdụ na-esikwa ya n'ime ya nwụọ, atachi ọnụ ahụ ọma kụzi ume Ume. ka ihe ebe ọzọ ga-esizi ọzọkwa sizie britin ọ hụrụ ọnwụ ka ọ dịzikwa. So ya bụ ihe nwa ọrịa ajọka arụ, ọ naghị akụ bel bel, ọ na-akụ onyewe gị sain na-enye gị ị na-ale nwa ya mara na ihe dị otu a na-achọ ime nwa, ijisi ike nweta n'udo akị ume urure na-eji agbochi ya dose nso. Ya mere nwaanyị ọbụla mụrụ nwa ọhụrụ, a na-asị ya go weta ude akị dose. Ihe ndị a na-adị Mana ka ude akụ a tete ya. Na-ete onye nwere onye bụ anya oyi, a na-esu yabasị, esuo yabasị, ewere ya mee gịnị? Gba iwere obere ude akụ isuo yabasị, were ya pinye na ya, maọbụ nke kịlịkịlị yabasị ndị Hausa a ndị oyibo na-akpọ galik. Eh, garlic. Isuo onye iwere ya tinye ya, iwere ya anyị na-anụ ọnya bụ nwa na-arụ maka Ọ nke a na-enye doro m aka. anya ọfụma. Ọ na-enye aka. Iwere ya na-anụ ọnya bụ nwa na-arụ mgbe ọbụla ịkaba arụ, gbaa mbọ mee gịnị? Fụ na ife ọbụla gbasa anya bụ nwa na ị na-enye ya anya, ikpokwana ka o nwee nnukwu arụ ọkụ, maka na enwegasị ụmụ ihe dị iche iche na-ebute ya bụ anya oyi. Anya oyi, eh. Enwere ife dị iche iche na-ebute ya bụ anya oyi. Ife ndị wee kwuo ya bụ na o nwee mgbe ncheta o nwee nwatakịrị anyị na fa bi bidebe mgbe a, mgbe ọbụla a na-asị na arụ adịrị na mgbe kpọọ mama ya wee sị ya, kedu dị nke bụ na mgbe ọbụla ị na-asị na arụ adịrị ya, arụ adịrị ya? Ọ sị m na ọ na-enwebe anya oyi. Nwesị ya na ife iyi eme kaba arụ ma gịnị na-ekpuchite ya ọfụma. Nke mbụ, itinyezina ya n'ebe ọ na-ama na-ekute ume ọfụma. Nke ọzọ dịka nwanne ya, ife ọbụla ya eme ka arụ ya na-ajụ oyi mgbe ọbụla, ekwezina ya ya na-anọ ebe ọ ya na-enweta ikuku ọfụma, maka na ama m na oge ụfọdụ kedu afịa nlokwa onu a na-eme mmadụ, ọ na-esokwa ife ọdụdụ a na-eso eme nlokwa onu. Maka ịma na nlokwa onu a na-eme mmadụ kpata o ji rie nne n'ugwu Awụsa, oke anwụ, oke anwụ na-acha ndị Awụsa na-emefa okpofu mgbe ọbụla fa na ọnụ na okpofu, fa na ọnụ na okpofu a ọya nlokwa onu a ọ dịkarọ na mgbadata be Mba, anyị. ọ dịrọ. Ọ na mgbago ugwu ka ọ dịkarị. Ọnya bata ndị o ji bụrụ ndị ugwu na-ayakarị ya bụ nnukwu onu fọma na-ayakarịkwu ya bụ ife ọdụdọ kịta, maka na igbo anyị amụlugo anya ka azụ, igbo anyị asago anya. Ọ mgbe mbụ ka ọ ya abịa eme isi ee onye nwanụ ee o jikwa wee bụrụ na anya oyi na-eme nwa ya, o wee mezie ife nwa wee gbuo ya. Ọ bụ ọzọ kịta. Mana nke kịta a na-ekwuzi bụ nọọ n'ugwu Awụsa ka mma kịta ya bụ nnukwu onu na-eme, maka na oge ụfọdụ nnukwu onu a ndị oyibo kpọrọ meningitis na-abịakwa n'ụdị ife ọdụdọ a nya afọ ncha niile nọ n'ofu, ma akwụkwụ nke a kpọkwala epilepsy. Ahụ na-ere nwa ọkụ, na-ere nwa ọkụ mgbe ọbụla oke ahụ ọkụ na-esokwa akpata ya. Ihe dị otu a mewe, ị maghị ihe ị ga-ete, ịma na ụdaki a amaka, i were ete nwa ahụ ọṅụkwuo onye aṅụ, ọṅụkwuo ya aṅụ, ọ na-enyekwa aka ka ihe dị otu hapụ imekwa nwa ahụ. Ọnya ọzọ dịka nwanne ya bụlụ gịnị na ya bụ anya oyi. Ekwugo m o nwere arọ ọ ya abụ nwatakịrị luo asị na ya na ọ chakwa na ọkali gị a, dịka nwatakịrị gbagoro ife dịka arụ 6 na arụ 7. O nwere ndị nke bịara ube m na nke m mbọsị a, ya bụ nwatakịrị wee dị arụ 9. Nwe na-ajụ nne ya sị ya na nchekwa na ọ kwesịghị ịkali ife a. O wee sị m nọọ n'obodo gịnị, maka na ọnya ka m ji wee kwube ife nkwu nọọ n'ugwu Awụsa ka fa si mee gịnị, ka fa si wee gbadata. Mana tupu anyị gaba n'iru itinyezi ọnụ n'ife na-ebute ya bụ anya oyi, ndị be anyị ka anyị jekene n'obele ezumike, anyị nachiyatazie azụ anyị mee gịnị, anyị akọwapụtakasịala unu ife na-ebute ya bụ anya oyi ndị oyibo kpọọ gịnị convulsion. Maka na ya bụ ọya bụ ọ jọrọ njọ rinne, ọ na-emenyekwu mmadụ, ọ na-eme mmadụ egheri eghe. Ka m tinyezie ya otu a, egheri eghe iwụlọ egheri eghe, ọ dịka ọ na ịmachazi ife ị na-eme, mana ịmakwa ife ị na-eme, mana ọ bụrụ gị bute ya. Ka anyị jee anyị nachiyatazie azụ suo obere ike, anyị eme gịnị, anyị abịa kọwapụtaziala unu ụmụ ihe dị iche iche na-ebute ya bụ anya oyi. Ka anyị pụtakwanụ.